aga. Ọkwa mụ na chi m so aga n'elu ụwa. Onyinye Chukwu nyere mụ ka mụ ji aga. Chioma, ọkwa mụ na gị for life ụwa. Ewu ewu ewu, ogologo ndụ na isi ike mụ, ụmụ ya ka anyị ga-alụ. Ayo, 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 wisdom and understanding. Hit the red button to subscribe. See you in the next video. Bye. Thanks for watching.